Yes, sir. Bopụta ihe ahụ ịkpọrọ n'ọnụ tinye ya n'isi gị. Ọ ya ebe inwe nsọpụrụ ibere interview gị asị gị tinye ya n'isi gị. Tinye ya n'isi gị, don't joke with me here. Tinye ya n'isi gị. Nwee nsọpụrụ ibere interview gị tawara m chingom. Sorry. Ọ pụtara na ị gaa n'ebe ndị ọbịara ịlụ gị, ndị ọgọ gị echi, gị na ha nọrọ gị tawa chingom n'ihu ha. No mistake. No mistake. No mistake. No mistake. Ibere interview. Ịma ihe a na-akpọ interview. Yes, sir. Sorry. Emma, mbule o wee mere m so mkpu ihe n'ọnụ. Like all. Enwere ihe mere gị. Enwere ihe mere gị, nwere ọnụ ushi. Enwere ọnụ ushi. Ma. Okay, nwere mata ọdụ. Ndo. Oh yeah, like cough. Ya bụ ọnụ ushi. Cough. Cough ka eji nye gị chingom. Cough debo. Cough for the mates again on. On a walk. Ọkwa ịma na ihe ọ bụla m mere ebe a ga-aba na Facebook, social media niile. Yes, sir. M gaa n'iru mewe gị interview. Yes, sir. Dewe phone a nara bịa bilọtụ gị la ndụ. Papa aka ahụ na anị ka gị ahụ iyi. Papa aka gị ahụ dị ya. Fesi kamera ebe ihe dị. Fesi kamera ebe ihe dị ka m hụ gị ọfụma. Fesi your phone, were phone gị dewe ebe m ga-ahụ gị ọfụma. Now I'm off from after. Who can look like this? What happened? Huh? Esemsa. Who can you want a bottle of water? What happened? Huh? No, man, I can. On the street. I be like this. Be like this, mama. Be like this. Regrown a rug hang. Regrown a rug hang. Be up front. Turn as well. Go to front. Got to front. Ga front. Get brick. People betramunga. Ga front. Get brick. People betramunga. Give me the key. Shike. Huh? Oh, you can. Oshiki. Abalago won katambo. Abalaga anti-rabies mbo. Bow. Then let him manage in week on Yamara anti-rabies. Huh? Where only can. Only can. Bear with a phone. Then you got it. Bear with a phone. Okay. Kebish na no him. Abba. Everybody follow this gifter. This gifter Batrana and this thing. Everybody should follow this gifter. Everybody should follow that gifter. Ebe na aba. Ebe brat can be. Ebe na aba. Me me ponu kwoku here na me put. Ebe na aba ka ibi. Braz.
ebe na brass. All brass can be wrong. Okay, man, ihe ọbụla mere ebe a ga-aba na social media niile m gaa n'iru. Iwu onye ebe? Abia State. Ebe na Abia State. Item. Ebe na Item. Okay, Item. Ebe which local government na okay Item? Bend. Mepe ọnụ kwushi okwu ike, wepụ aka n'okpuru fonu gị. Medi ready mebutu ogi. Ebe na Item, local government Item. Bend. Gị na onye bi? Mama. Ha? Family m. Ị dị afọ ole? 27. Ụmụnne gị ọ dị ole? 5. Gịnị ka ị na-arụ? Anyị mere akwa. Ị na-ere nke onwe gị ka ọ dị ị na-erere mmadụ? Nka nọ ndị mmadụ. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Ọnụ gị ọ na-eshi ushi? Mba o. Ahụ gị ọ na-eshi ushi? Mba. Kedu ihe ịma wụ ihe nọ na agbụrụ unu ọ ga-awụ nwoke bata ọ chọpụta o nwere ike ịhụ ihe ọsọ ọ ga-alụ gị? Ele ihe wụ ihe ifilu na ọwụ ihe a na-emezi emezi ịma n'ala Igbo ọ dịghị mma o nwere ike achọpụta ga-alụ gị? Ọnụ ọjọọ. Ọnụ ọjọọ. Family of ọnụ ọjọọ. Ele otu ọnụ gị dị? Ọnụ ọjọọ gị wetara ya na mma gị ka ọ na mpa gị? Amakwa m. Emma, ele ihe mere ba Emakwa? From your mother or from your father? Tileka agba gị ọkụ. Mother. Mother. Mma gị na ndị yad ọ na-aba mba? Mba o. Ọ na-anọ na yad. Ọnụ gị ele otu ọ dị? Ọ na-efe efe ka ọ na-awụ awụ? Ọ na-efe efe. Ọ wụ awụ a. Ana m akparị mmadụ, mụ a na-akparị mmadụ. Dem you kwugo okwu. Onye nwere ọnụ ọjọọ gịnị ka o nwere? Onye nwere ọnụ ọjọọ wa ọnụ mkparị. Nwa bingo. Ị na-akparị mmadụ, na-akparị mmadụ. Ele ihe firi ọnụ asị gị dem you Chineke agba gị ọkụ. Ọya. Gosi m instance otu ọnụ ọjọọ gị chidere. Mekodi ka gị na mmadụ na-aba mba na ngwa weta ọnụ. Bido. Ana m aba mba with mmadụ. Mụ adị quiet na family anyị. Ọkwa ndị dị quiet ka m na-agbara ọsọ. M sị gị gosi m ọnụ ọjọọ gị ahụ. Ele ọnụ ọjọọ ị na-ekwu unu nwere. Bring it out to show example of your ọnụ ọjọọ. Ọnụ ọjọọ m ime m ihe ọjọọ m ga-agwa gị ya mgbe ahụ mere ma ọ wụ asị gị bupụta dị ọnụ ihe ọjọọ. ọjọọ m agwa gị ya mgbe ahụ. Asị gị mee ka ị nwere ọnụ ọjọọ na-agosiwe dị ọnụ ọjọọ now. Fast. Ya wụ na m mere gị ihe ọjọọ na-agosi m dị ọnụ ọjọọ na ọya. Elekwana ihe mere gị ji na-abụkwa m mbụ ewe ihe mere gị ugbu a. Ọ dị ọnụ ọjọọ. Asị gị bido, continue, ọgwụbe. Ọnụ ọjọọ ga-agwụbe. Ọ gụrụ ebe a ka ọ gụrụ sa.
ije yi pant. Nkịta ọtala gị mbụ? Mba. Ị nọrọ ụlọ taa gị mee nwaanyị na nwaanyị, gị na nwaanyị ibe gị anọkọrịa, unu na-emekọrịta onwe unu? Mba o. Ị nwere ihe ụmụ nwaanyị na-ejiri agwụ n'ike? Ya mba o, arịghị m ya. Ka ihe mere na ebe ị ma na ị nọ 27 years, ka ihe mere na ịlụbeghị di since 22, 23, 24, 25, ka ihe mere na ịlụbeghị di ya wuru ugbu a ka ị chọrọ ịlụ di? Ewebara m enyi nwoke na secondary but anyị breakiziri up. Ewebara m enyi nwoke but o mere travel, so nnọbara na-eche ya. Anyị breakiziri up. Ajụrụ m gị ma ị nwere enyi nwoke, ekwughị m okwu enyi nwoke hia. Ka ihe mere na ịlụbeghị di since gị nọrọ ruo 27 years, gị sị m ị nwere enyi nwoke? Nchegabula ya, nchega ya ka ọ lọta. Oke ichegada enyi nwoke ka ọ lọta? For how many years ka ị nọ na-eche the guy? 3 years. Ọ tara gị how many years before you may travel? 2 years. Ọ tara gị 2 years. Mgbe ahụ ọ nọ na-ata gị, enwere mgbe ị nwere enyi nwoke ọzọ iji na-ata ya, ọ nọ na-ata gị? Mba, naanị ya. Mgbe ọ tara gị with ka without? Without. Sorry. Ọ tara gị without? Mgbe ahụ ọ tara gị without, after that 3 years, ị gakwala ga take onwe gị mara ma ị butere ọrịa? Mba, obi m ọrịa. Ị wepụla nwa, gịnị ọ tagidere gị take in wepụ nwa? Mba o. Ọ bụ mmiri amụ ya dị mma ka ọ akpa nwa gị adị mma? Ọ na-eme withdraw. Okay. Unu na-eme unu mepụta unu awụfuo. Amịpụta awụfu? Okay. Nwa agbọghọbịa ya enyi ya nwoke mere amịpụta amụfuo. Ndị na-amị mmiri amụ awụwụ n'ala. Momo ga mutu. Okay. Enwere onye ọzọ gị na ya na-ayị apart from that guy? Mgbe ahụ ọ na ya? Mba, onye naanị ya maka mee na-ayị mgbe ahụ. Enwele nwoke iji nọmba ya save ya mugu 1, mugu 2, mugu 3, mugu 4? Mba, anyị eme ha. Ị nọrọ n'ụta gị na nwaanyị ibe gị anụrụ na-ewere amụ nwoke ibe gị tarala gị na-agba asịrị. Ọ na-agba asịrị na amụ onye ke o pere mpe, amụ onye ke o buru ibu. Ị gbala ụdị asịrị mbụ? Ele aha nwa agbọghọbịa gị na ya gbara dị asịrị, ele ngunu na ọgba ya? Oh, my cousin, Nancy. Nancy? Ele ngunu na ọgba dị asịrị? Na ya dị Nancy nke nọ. Ele ihe bulitere asịrị amụ enyi unu nwoke n'aka Nancy? Ọ na-asị, o wee onye ọ na-akọ akụkọ ya, so ọ sị na the girl, o wee ndị ha na-akọ akụkọ na ha na-aleki amụ buru ibu, masị na ma leki nke buru ibu na leki nke obere. Ụta nke ishikwute okwu amụ ha. Ndị asịrị amụ, nwa agbọghọbịa na-agba asịrị amụ buru ibu na amụ obere. Mgbe ị gwara ha na ị na-alaiki amụ buru ibu, ele ihe ha gwara gị? Ha sị m na-eme isi a lot. Masị ha na-esi m ya. Ọ ya gwara m. Enwere mgbe ị nọ otu a ya adịghị ka arọ na-achọ ịgba gị? Mba sa. Ị na-aṅụ shisha? Mba.
In Rolo ta, tagide, gay, your mansion. Mbao. And you're not mamma and I hold him batagage. Mba. Ijangam. Mba. Okay. Coralage. Mbao. Can we put through with Rolo Tage go logo, a leggy complete test, and a le wine. Ibutele infection on both. Well, just a bit of infection, or just normal toilet infection can. Elected will just. Them you, Chileka Bagoko. And when a toilet, they will just. And when a toilet, they will just to Chileka Bagok, he put a witchy just. He put a just to get a one keleramu, a lion. He put a witchy just. Which one the word just normal? Then I got brew toilet, Bruyani, give Yanga Biagam no just. Brew toilet, Brigadi, give Yanga Biagam no just. My bingo. Like I will just. And when the first one will just Chileka Bogako. What cause of your attacking a yatra, bamba. Sorry. Them you. Prebam just. Attack leg and Bogega no long catch for Pantagalama. Mbao. Atalagi na moto. Eh. And when I'm going on Anro, and I attack again a chai. Mbao. Walk out Tatalag and Boge Patanga no Tagana, Lankata, Mba. Pusu Padona and get Gradiano Praia. Meow. Mbao. Abawala go bimbo. Again, Abawa. Abawalam. Onya Bawala go be. Enyi m nwoke agbawara m obi. Hello, Toshi Bawagi the Obi. Awesome, can I move on? Hello, Budoga, what I move on. India. Huh? India. We get on now. Move on. Na. Atapura movement. Na. Here yellow can not chichalo at that place. If okay, not chichana puss. What in my warm? Movement, na. Oh, sir. Ibala chicken. When we walk at that, you get it pre o'clock it. Mbao. Mado letra laga, Kembe Patrowa. Mad 5. Yes, eh? Mad 5. Mado 5. Huh? Okay, come to the mad hole. 5. 5 ka ha dị. Is your Otele Mega Thanksgiving? Yeah? Okay, come to her. Mena ha na-edate mother. Mena ha na-edate. Come to say for how long can you get 5 people? Ginonya ya, Ginonya po. Ginonya ya gepo. Ginonya ya gepo. Get another person ya gepo. For how long can you continue to test the area before he went to Amujide ya kick? For how long? Huh? Okay, come to her. Huh? Oh, DJ Abilanga, okay, come to go. Sabi him not to go DJ Abilanga. For how long?
Like 6 months. 6 months ka ị na-anọ with them, gị separate. Ha? O nwere ndị nke 6 months, nwee ndị nke 1 year. Okay. Ndị nke 1 year, ha dị ole? Abụọ. Onye nke 6 months ole? Ofu. Ese 5 people tara gị. So ele ihe mere na 6 months ji wuru ofu. Then onye nke ndị nke 1 year abụọ. Ha? Apart from mena me ofu na dek o nwere nke mena ga-ahụcha. O nwere nke mena ga-ahụcha gị ma ekwezi aga ọzọ. Okay, nwere onye nke ga-epu ụzọ nke na ya ga-ahụchi ga-ekwezi aga ka ihe Otele again. Ha? Ha? O nwere nke mena ga-ahụcha gị ma ekwezi aga ọzọ. Okay, that's ọwa ego ka ị na-ekwe eme ọ maka ego ka ị na-eji eso ha ka ọwụ just normal. Mba. Ọ onye ahụ ewu enu like onye ahụ ewe plans. Onye ahụ ewe plans ma hapụ ya. Onye ahụ enwe plans. Ị ga-epu ụzọ onye ọtọ gị. Then onye ahụ enwe plans gị hapụ ihe cha ọtọ. Gị mewe expect the plans. Bịa Emanuela jide aka na ntị gị. Jide aka na ntị gị. Ị ga-anọ nga ike gị ọtọ gị eke gị ọtọ gị ndị nga ịchọgị onye nwere plan ebi gị ọrịa. Ị ga-anọ nga ike gị ọtọ eke gị ọtọ gị nweta onye nwere plan ebi gị ọrịa. Nga ị na-achọ onye nwere plan enwekwe nwoke nwere plan. Na-ege m ntị na enweghị nwoke ọbụla nwere plan. Listen carefully. When it comes in terms of a woman, and when we call one plan for any woman, Nishi here, geba bapota, Ikeri, Yakwe will focus one day. Ikeri bute Focus. Good. Me take the time, me can get beautiful focus. Now, he need now. Take note of what I'm telling you. If you know nature illuji, and you feel that nature illuji, even one man nandoge, get the shot in one man. Wakwea, Nenweghi we hope. Na dibia kwa nega alo. And one man again no. Onye biaze be loge get the shot onye abega for lolo owo give Otele nye onye ote isiri nwezi o kama ni nwe ha enwe inani na gwa gị na inani na gwa gị na yes sir nwaanyị ma ihe na wo jide one boyfriend o jidele one boyfriend o were one boyfriend ahụ kechi onwe ya and one boyfriend ahụ wo responsible one ade amụma maka echi. Because that one boyfriend will get to wagi be mecha log. Then ilanya that no gigina aga nwoke ọzọ bịa ọbaguri nye nwoke ọzọ ọtọ gị jide onwe gị were onwe gị gwa that man gbe ejidere onwe gị gị nọrọ nwoke ahụ bịaga na ga-egwe ya na ọwụfọ na ime ine 10 gị nwa na onwe gị amarala as a young girl na ị nwere boyfriend gị na ya dị na mma and ịma na onye ahụ achọbeghị ịlụ gị okwu ọlụlụ on your own to respect that relationship gị na anonymia. You don't need to sleep with the other man. Gị were brain gị nọrọ na-efulu kwa onye nke ahụ mara how serious ọ dị. Ma ahụ ị na-efulu onye ahụ gị reduce ụtụ aka na nke onye nke ahụ gị na-ekwu okwu ọlụlụ all your man but gị reduce onye ahụ gosizie seriousness nwanne gị ekpe onye nke ahụ gwa is over gị lakụrụ di gị shake na because by the time unu na-eke ihe a
enwe nwoke ahụ dị o. Ị hụrụ taa ha niile nọ nga na ọtọ ha amụ ha bucha ọrịa. Amụ ha bucha infection. Ị gaghị ama. Ọ ya mere most of them bịa ha were mmanụ Vaseline eteghe na amụ. Krọkrọ dọcha ha na amụ. Na-awụ ma ha tee ya mana ọ ga-acha white, ị ga-ahụ ya. By the time you put infection, bugide, akpa nwa ga damage. Get onye na go to onye test gano. Different amu. You say they are fully 20 gene. 27. Now, nwoke be m ho gena akpa ga ashawo na kwa ga ewe iwe. Good. But the same thing ashawo na eme na ki imege but I package go onwe gi na eme ya in the name of boyfriend and seriousness. Do you understand? Eba no na since mpotro wana aga magotali wanyo leptra la 4 women. Ama ma for lem the but 4 women ka metro laka. 4. But onye nkwo ya no onye ge believe ya. When bidoro tawa wanyo at the age of 40 years. At the age of 40 years can bidoro mata ya na akpon wanyo. But if I talk am now, no, I come some reverend fathers and man. Now I get pure. But nobody will believe what I'm saying now. Biko, I think when you okay. But listen, think before when you okay. Yeah, mama, more energy no ya. Or okay, or buy. Gike otoge gike ba after 6 months say potala here by lozo. After 7 months say potala here by lozo. After 8 months say potala here by lozo. Come deliver again. Where I can cause the way nelo otogo ya. Where I can hit the way nelo otoge. Meshanya. Repeat after me otomo. From today. And when working at metal account Ndi Mma Bia. I don't work here metal account Ndi Mma Bia. Otumo. Ewu hem jeko. Ewu mpum. Ewu the only pride Nwere dị ka nwanyị. Ewu the only pride Nwere dị ka nwanyị. Mpumpoto. Site n'ụbọchị taa gawa. Ọ dị m nwe gị. Aga m eji agbara transfer ọzọ. Aga m eji agba transfer ọzọ. Aga m eji eme withdrawal ọzọ. Aga m eji eme withdrawal ọzọ. Thank you. Aga m eji eme withdrawal ọzọ. Aga m eme withdrawal ọzọ. Aga m eji eme withdrawal ọzọ. Site n'ụbọchị taa gawa. Ọtụm dere edu amụ agaghị abịa. Ọtụm asị gị dere edu. Ọtụm asị gị dere edu. Otu aka ọ dị. Genotype gị. Amen. Thank you, sir. Genotype gị. Genotype gị. Blood group gị. Sir. AA. Blood group gị. O positive. Ị ga-alụ di
from now till December. Amen. Amen. Leanya, Apokodi is sincere. You are a very sincere and a girl with an open mind. Your mind is very, very pure. A real man with understanding, guy with a pure and clean heart. You were a very pure and very clean, honest, open person. From now to December, Assembly January next year. From now, I'm not joking. A man who knows you now have seen you and will come. The man would listen. I'm not joking. The man that will come and pay your dowry will never touch you. Amen. And I'm not joking. Yeah, it's not issue of amen. God know they give anybody a wife. Pay attention. The God you are seeing is that man that will come to you for marriage and pay your bride price without doing anything with you. God stopped giving woman or husband from the day say that all regret mad. Always he that found it. So men are gods. Are you hearing me? Men are gods. Yes, He that found a wife found a good thing. The only thing you can obtain from God is favor as a man. So that God, who is a man, who energy matches with your energy, is coming. thank you. Call your phone number. 070 Watch Italia. Watch Italia. Well, please watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe, watch the Kabago. Subscribe or like ya get share ya. Awara ya bag. Watch Italia. Get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chideka Bago. 070 155 92218.